Di m si m chuzuo marriage m na moto m nke m ga-eso. Ofu nwaanyị asị m na ya nụrụ di na this guy na ọ na-eme ọfụma na-agba moto. Ịghọtago? Na yanwa na ya na-emekwa ọfụma. Mana di ya si na nwaanyị a ekwesịrị ịka nwoke wee nwee ego. Akwa ifugo? Na ya na-enwe ego na ya na-ele ihe nri nya na ma crayfish ma ose ma ọgbọnọ mana ya na-elie na wholesale na-akpọsakwa retail. Si ọkwani ahụ. Mana di na-eme biznes nwee ezigbo ego. It's not na o nwere ego, nwee ego na-agba moto. Mana ego ya niile na-eme gịnị? Na-ana na nwaanyị. Ọ chụrụ nwaanyị gbogo, ọ chụrụ nwaanyị gbede. Na sisi ya na those guy nọọsụ ọsọ ịchụ nwaanyị bụ ihe na-esele ha. Na this guy ga-achụsịa chụọ mama ede ya dobe n'ụlọ. N'ọnya nwakpata na ya dị eduzi m ede kịta. Maka na nke ọbụla ya kpọtalụ di ya esonyelibie n'ike n'ike. Akwa ifugo. Ya na-edi ihe anụnwa. Ịka ya eme ọyọ biko ya agbaghalị ya. Ya wee na-ayọ asị a biko ya gonye moto na afịa ya na-azụ n'idili moto. Mgbe ụfọdụ eje mmiri zosie. Ya bụla afịa na-ana mmiri emebisieli ya afịa. Mana ụmụ nwaanyị ndị ọzọ na-azụ ụdị afịa afọ fa nwesi moto. Ịlụgodo ọbụlụ na mmiri zoo nwe ifemene paaki ngwongwo gị n'ime moto ma o nwere ifemele ibu gị. Ọ bụrụ na di ya nwere ike igonwulie moto but ọ chọrọ igolie moto afọ. So ọkwana ya. Nyewela aka nne ya ọnyacha aka ekpe ya ọnyacha nya wee bido wee save ego wee sị na ya ga-egonwukwenu moto n'ụwa ya wee bido isave ego. Ka a na-esave ego ka di ewele ego na-eke ụmụ nwaanyị. Na sho na di egonyego ofu nwaanyị moto n'ime ụmụ enyi nwaanyị niile mana ọ ma ngonye maka gịnị na nwaanyị ekwesịrị ka nwoke wee nwee ego na ọ bụrụ na ya gbawa moto ya na ya na-aba araziala ya na ya na-aba itibe nku. Akwa ifugo. Si ihe a na-ewie na ya mara ife a ga-eme. Ọ sị ka ya jidesiele ya witi nwaanyị a nke ikpeazụ na ya gwala ya na bọsị ọzọ ya ga-ejidekwa ya na nwaanyị n'ụlọ befa. Na ya ga-ebido ịkọlụ ndị mmadụ ihe ọ na-eme. Na o nwere ndị krismas nata nọ nọsịa so ịmagolo ụfọdụ nata krismas weti moto nọsịa fachọ ile moto ha duto na ha nidile ego faji anaghalị fele nya ọ dị very cheap. So ofuke wee mapụta onye ya gwa anya chọbali ya moto wee gwa ya na o nwekwe moto pụta anọ na the guy just need ego so the moto dị very cheap. Nya wee si the guy nya butelie the moto nya wee bulu moto wee bata die wee fu moto wee gbaka wee ligoli ya wee kwabịa si ya na-ashana ka ọ na-agba na afịa ọ na-azụ elulu ogo iji wee go ụdị moto anọ. Si ya na ụmụ nwoke nya na ya na-abọ na-akwụ bụ ihe gonyelie moto ya kwuo onye gonyelie moto. So na-akwụ ya ịmagolodo out na-eyelu na-aba ya wee nebi enekete ya wee fụnọ maka ya na enyi nwaanyị anya jidere. O wee na-achọ ụzọ ọ ga-esi wee gọli isie ka ọ bụrụ na ya nwu nwaanyị na-emekwu gịnị na-akwụgharịkwu n'ilo ka ya wee ghara ịgwa ndị mmadụ. Si ya wee si ya ka ọ kwakọtali ya ihe ya wee gwawakwa onye nke ya wee gwawakwa onye ihe niile o mego. Ịghọta and na ya gwala ya na ọ bụrụ na ya kwudo ya na nwaanyị ọzọ na ya ga-agwaba ndị mmadụ. Ya wee welu fonu wee kpọọ ndị be ha. Maka na ifugo na ọ chọzi ịtọnụ the whole thing back to nyanwa wee gwaba ndị befa wee tie wee si nke na-eme na so mama nyanwa si na ọ ga-abịa papa nyanwa si na ọ ga-abịa fancha niile wee bịa bọsị ekwuru ka akpe. O wee kwụrụ ọtọ wee na-asịfa na afịa ya na-azụ erula oge iji wee gotenwu moto na ọ na-ashana ka ya gbatalị ya. Ya wee bido wee kọbalụ ha etu ya si wee yọọ dị ego nye moto ọjọ ya wee bido save ego even na moto na ya kwụsịbụ ụgwọ ya. Ekpebekwana ewee kpegide wee kpesi na-ama ihe dị ekwu na ya chọrọ ịma ebe o si wee bute dị moto. Ihe o kwuzie na nke ikpeazụ ọ bụ enyi nwoke gị ilie ọ bụ ego ka o ji wee gote na ọ ga-aralụ moto afọ na the marriage nke ọ ga-eso. Na ọ bụrụ na ọ ralụ moto ịma na this marriage adịgo over. Then ọ bụkwanụ na ọ ralụ marriage ịma na ọ ga-ebulu moto afọ jele ọ bụ echili onye gonyeli elu.
si ike wee kwụrụ ọtọ wee gwu ya si ọkwanya si mana ụfọdụ ndị mmadụ n'ebe afọ si ya nwaanyị na ọ bụrụkwa na ịmago onu gị na-egelibe n'anya na-akọwa gbawa ọnụ ngọsọ ha ọsịbụ nne akwa ifulu moto a na ya chọrọ ka aralụ moto afọ maka na ike agwụghị ji epiogeli from one place to another maka na ya na-eme ọfụma na this man adịghị ewetezi ego n'ụlọ maka na ya na-eme ọfụma na ego ya niile bụ nwaanyị ka o ji achụ akwa ifugo ịka ya eme ọsị ya na ọ na-ele ihe nri na ọ na-esi ihe nri ọsị bụ nne n'ike agwụkwụ gị ịghọta kịta na ya chọọ ka alalụ motie o ka ajebela onwe ya na ya chọrọzi this marriage mana ya chọọ ka amala ife ndị mmadụ lo dutono mmadụ ka ya bụ nwanne m kedu ife ilo kedu ife odogo ka ọ dịsa umeanụ mee kịta ọnya lee moto afọ ka udo wee chịa ka anya na di ya wee dọkwa na mma wee nụbakwa di na nwunye wekwala ụkwụ na-eje o ka mmiri na-emebikweli ya afịa o wanyị na di ya nwere moto na-abụ ka onye jụkpa aka na ntị ralụ motie ọ bụrụ na di ya si na ya anụsigo ịma na ife sụrụ nri alachakwugo ofe onye ọbụla ejebela onwe na amaọkwa mụ na nwoke ga na-agba moto na-abụ jụ na o nwere nke nwunye ga n'anya ike gwụkwala m agbụrụ m na ụfọdụ ụmụ nwoke ga-enwesie moto jụ na nwunye famanya moto ha gonyekwa onye nke mba okwu gwụrụ o wekwuola aka ya gote isi mba nọ ndị ashana ga-ede achọrọ m ikwu okwu maka na m achọrọ ka ndị mmadụ were ihe nkwu wee jọji abụghị ọtago gwa anyị ife ilo na kọment sekshọn maka na ọ ga-enyelụ nwaanyị aka iji ma ife ọ ga-eme ma nyekwazialụ m aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ